BSD ndị ruru egwu dị mma n'ụwa niile. BSD Ijegu jere mba Ijegu n'ibu mwafike Aiki mwakabua BSD the highest engineer nwere n'ụwa niile. BSD highest engineer BSD highest engineer BSD highest engineer BSD highest engineer. Abu agama onye baz eji elu ọ chọghị sanụ ama ka ọ dị ka gịlị arịala mma ma ọ sọkwara ya ma ọ sọ ya BSD with the highest so far. Egwa godo godo egwa godo godo egwa godo godo egwa godo godo Ogadoka, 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 Ogadoka. Ewo, onye kuzi abịakwala m ya ọzọ. Oyi mara m. Do you know Ali's teacher is Mrs. Okoro? She is wearing a yellow dress. She is pointing to the blackboard. The boys are walking. Let them enjoy the journey from Oroni to Igodebene. One man makes everyone laugh with his story. I bought earrings and necklaces in the monitor. Asia mama na semua Egwa godo godo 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 Ogadoka, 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 Ogadoka. No someone kabua, Gino someone fikane kadelele. Jean went up to the hill to fetch a pail of water. Jean went down and broke his leg, and Jean came tumbling after. Now so it is. I never do that. Bobby. Jean went up to the hill to fetch a pail of water. Jean went down and broke his leg, and Jean came tumbling after. Nwata na-echusu onye ọma igwe nwa nwere ugo n'ekade Chika na-agba oke udene ka ugo Chukwu ka na-agba oke udene ka ugo Ema na-ezucha ọrụ ihe ọma nọ n'eri n'ụgbọ Mana nwe buru ugo emesi ugo ga Owiyo